Igbo dị mma, ụmụ nwaanyị abụọ, ụmụ nwaanyị na-enye m obi ọma, ụmụ nwaanyị eji aga mba, ma ndị ke nọ n'ụlọ, ma ndị ke nọ n'ụlọ, ma ndị ke nọ n'ahịa. Anyị niile bụ ụmụ nwaanyị. Eweziga anyị, agaghị enwe ụwa. Mana nwaanyị dị egwu, ụmụ nwaanyị ya Chineke kwuru na Proverbs 31. Ụmụ nwaanyị eji aga mba, nwaanyị na-akpata akụ, na-elekwakwa ime ụlọ, na-elekwa ụmụazị, na-ewetakwa ezinụlọ obi ọma. Ekele m unu, ndeewo unu na anyị nọ bịakwa ịkọrị n'ụbọchị taa. Nne dị mma, nne dị ọra mma. Ụmụ nwaanyị na-ele n'ụtụtụ a na-adị ele ijide otu na-eji. Ị na-ahụ azụkwa nwa, elekwakwa di, gakwa ụlọ akwụkwọ, ka na-agakwa akwụkwọ na-agwụ agwụ. Akwụkwọ dị agwụ agwụ. Mana ama m otu isi emenụ ya, ị ga-atụpụ ọnụ. Ọkpọ nwaanyị na-ele gị n'ụtụtụ a ka ha jikwa jide obi ha aka na eme ihe na-agwụsa agwụsa, na anaghị agụrụ ya akwụkwọ agụrụ ya, anụkwa akpakasị ego akpata, anụkwa na-amasị ụmụ, anaghị amasị ụmụ ahụ. Eziokwu, biko nne, ọtụ nwaanyị ka anyị na-eji. Igbo ndị nwe m ekele m ụlọ ọzọ. Agwago m ụlọ aha m mgbe m bidoro, maka m chetakwara ụnụ. Aha m ka bụ Mrs. Chinazụ Eme. Ama m na ote n'ụnụ hụdebere m na ebe a. Ihe anyị jiri bịa ebe a taa bụ ịkọ maka ụmụ nwaanyị agba ọhụrụ. Ndị bekee kpọrọ ya today's woman. Ana m akpọkwa ya digital women. So otu ọnwụ unu si wee kpọ ya, anọ m ya. Mana ihe dị mkpa bụ ka onye ọbụla na-aghọta ihe anyị na-ekwu. Nwanne m nwaanyị kwuru okwu maka alụmdi na nwunye. Mgbe ị ga-alụ di, kedu ihe ị ga-ele anya ma nwoke ma nwaanyị? Ọrụ ha ahụ mmadụ iche ihe ha, mana ihe dị na ya bụ mmadụ ịma ihe ọ chọrọ. Ị ga-ebu ụzọ mara ihe ị chọrọ na nwoke ma ọ bụ nwaanyị, mara ihe sị lee ihe m chọrọ. Mana mgbe ụfọdụ anyị ụmụ nwaanyị na-agafe akara, na-achọ ka enweta ihe a na-akpọ complete man or maybe 100%. Ihe anyị na-akọ ọ dị mma. Mana tupu gị na-eti ọnụ n'okwu a, tupu gị gwagodo anyị akwụkwọ ị gara ka ha agụchago m mahadum. Agụchara m mahadum. Ana m agụ mahadum were lụọ di. Anọkwa m na mahadum mụọ nwa. Amakwa m otu o si were yara m ahụ mgbe aha mgbe m na-eme ihe aha. Mgbe ị na-aga, mgbe m na-aga were jiri nwa 2 months ama exam m tipụ gbara na moto ụlọ mụ na nwa m n'ụlọ akwụkwọ. Ị na-eku nwa aga? Ana m ego ya bụ moto bụ ụlọ anyị na. Mgbe ị dịkwa n'ime ile otu ha ka m sikwa ama n'ezie. Ibu afọ ime aga? Ibu m ya aga. Ọ ya nwa ya, otu ihe niile bụ ihe ị chọrọ, otu isi were chọọ ndụ gị. Enweghị ihe mmadụ agaghị emeli ọjọọ ka isi were kwado onwe gị. Otu ọ dị. Mana ịma na ụmụ nwaanyị ndị ụfọ na-asụ ịlụ ọdị ịlụta ya, ị ga-enwezi efe ịga akwụkwọ. Ọkwa ya bụ ya, ọ dabere na ihe ị chọrọ. Ka ị chọrọ ya chọrọ. Ọ ya bụkwa ihe ahụ m na-ekwu, m chọrọ ikwu mgbe ahụ ịsịkwa m, asị m gị na ị ga-ebu ụzọ nyochaa onye ị na-aga hụ, mara ụdị mmadụ ọ bụ, mara ihe ma ị ga-aga na ya ọ ga-emenwu ma gị na ya agaghị emenwu. Maka mgbe m na-eme nke m, elere m anya hụ na onye ahụ bụ onye ga-asị m gaa n'ihu na ihe ọma m chọrọ ihe. Ịma na ụmụ nwaanyị, eyile ụmụ nwaanyị buru ibu, anaghị ele di ma ha lụ di. Ọgwa eziokwu, ọ di bịa ha nụ maka di alụbeghị m di, onye asị di abịa na 1 month di na-eme akwanụ ha akwụkwọ. Onye onye gatara na nke a ya were. Maka nke m nwa ana m agwa onye ọbụla bifo gị na-eme, tupu gị na-aga lee anya ọfụma, mana ma ihe a ị ga-emenwukwa ya ma ị gaghị emenwe. Mana isi na ijiri ọsọ were banye, ndị be anyị na-asọ adụ esobe. Adụ esobe. Ma ndị Igbo ọzọ di bụ ngwugwu ka ikewata gị were. Di bụ ngwugwu ị na-ewe, mana ọ ga-abụkwa mgbe mbụ. Ụwụ na today's woman anyị na-ekwu okwu. Kwanye asị na today's woman. Ọ bụzi na today's woman. Onye ọbụla ga-asa anya. Onye ọbụla ga-asa anya mmiri wee mara ihe ọ na-aba.
mara ma ọ ga-emeligwe ya mgbe ahụ nwere ike nne gị ma nna gị eso gị gawa anọgide n'oche ụtụtụ mmadụ kwụọ aka na be gị so gị na ọ chọrọ ịlụ nwa gị ịma mgbe ahụ nwe onye nwere ihe ọ na-ekwu na asụghị ngwa gawa ịmaghị onye na ọ kịta nụ onye ọbụla nwere otu o siri gaa emekọta wite nwoke ọ chọrọ ịlụ bifo o nwere ike anọgori 6 months ma ya bụrụ n'ụlọ akwụkwọ ka ahụ ha na-agakọrịtabu were mara onwe ha ọ ya bụ ihe a na-akpọ courtship ịhụ na mgbe unu mechara etu ahụ unu mara onwe unu onye ọbụla gị ga-ama ma gị na ya ọ ga-emeligwe ma gị na ya ya bụ nwaanyị agba ọhụrụ otu ị nọ kịta Nneọma ị na-akpata ị na-elekwa ụmụ ị na-aga akwụkwọ ị ka na-aga akwụkwọ kwa ibu akwụkwọ na-agwa ị na-elekwekwa ezinụlọ gị na-enekwa ihe dị iche iche ma dị otu na ede o wee na-enwe ike a na-agwụ m nne ochie m sị na onye nwụrụ anwụ bụ onye na-ezu ike ihe o kwuru mgbe ọbụla ị pụtara ụwa nọrọ ị ga na-agba mbọ na-achọ na-ekipụ onwe gị bizi ka m wee ya etu ahụ ịnọ nkịtị adịghị mma ọ dịghị mma atọ so ihe m na-eme bụ aga m akwado onwe m ọfụma sị ihe ahụ nke m ga-eme mgbe dị otu ihe ahụ nke m ga-eme mgbe dị otu ihe ahụ nke m ga-eme mgbe dị otu so andụ mmekwe n'ihi otu ahụ mgbe ọbụla ị haziri ihe etu ahụ ọ ga-adịrị gị mfe ime mana mgbe ọbụla ị haziri ihe ahazi gị hụ na ị na-eme ya gị na-enwe ma mgbakasị ahụ ma ihe niile ọ gaghị adị mma ịhụ na andị megide ya mara gị ahụ ana m aga akwụkwọ ana m aga semina ana m aga nka ihe ọ bụla egwu ha na-aga eme anọ m ya mana emeta m ga-abatakwachikwe nne n'ezinụlọ ụlọ o nwere ike ọ bụrụ na ya m kwado nne ha na weekend ma agaghị esi na weekend Monde na-adịrị m mma isi otu m si eme ihe m ji eme ya na Monde maka ahụrụ m na ihe na-adị ọnụ na weekend ndị ọbụla na-abịa so mgbe m ga na Monde mgbe m ga-egote ihe chip mee ya mgbe ahụ kama m were Monde ahụ were zuo ike nke m ịhụ na so otu a ka m si eme ya mmadụ ịhazi onwe gị ọfụma ihe niile dịara gị mfe onwe emegisi ụmụ anyị abụọ ọhụrụ ana m enwefe ijiri dị nri ana m enwefe ize imụlụ asị m gị zawa imụlụ a na-enwe ndị na-azụ imụlụ nke ishiri a na-enwekwe ndị na-eshi eshiri ụmụ abụọ ọhụrụ nwee ndị na-eshi ha nri o dabere na otu ọrụ gosikwa dị like ndị na-arụ na bank ka m wee ya ụtọ ndị na-arụ na ụlọ akụ ma ndị na-arụ ọrụ dị agha na-anaghị abata mgbe n'ọsọsọ ha nwere ike inwe ụmụ ihe ahụ mana anaghị m arụ na ụlọ akụ enwere mgbe m ji asị adịgo m oke m lọta n'ụlọ ebe ihe dịga ebe elekere nke anọ nke uhuruchi ma elekere ise enwere m oge isi nri mgbe ihe anyị na-ekwu bụ ọ nọkwa na ihe a m na-ekwu ịkwado onwe gị ọfụma na mbido ịkwado onwe gị ọfụma ọ ga-adịrị gị mfe mana ndị bagokwe n'onwe enweghị ihe ha na-eme a ga-agbapụ na agbapụ ele ihe mere ndị nọgo n'ụlọ ojii leta ụdị dị ọ ga-awa ọ ga-ekwe ha nwee efe ime ihe niile ha chọrọ ime maka ụmụ nwaanyị nọ n'ụbọchị taa a ga-asị eluzu ahụ na asụgo ha ewu ụwa ha agwụ ụdị ụmụ nwaanyị eleghị gị ụgwọ ha ihe mgbe ịma nke ahụ bụkwa ihe ebidoro gboo mana o dipendekwara ama m ka m ga-esi were kwuo okwu aha ọ dabere n'ụdị otu isi were gaa maka ya enweghị onye enweghị conscience and enweghị onye agaghị egenwu mmadụ ọ dipendere otu isi were gaa about si ya kịta anụnwa achịkwekwenụ m ihe m na-eme enwe ihe a na-akpọ mmadụ ịrevampụ onwe ya mmadụ imegharị onwe ya otu ị gaghị anọgide n'otu ahụ ị nọ ruo mgbe ebighị ebi ọkwa anyị na-eme anyị nọgide kịta gị mmadụ buru ibu ya nọgide sị mba ya ọ chọrọ ka ya dị slim ka ya ọta ahụ gwa ya ihe ị ga-eme gị baa jim mee ya nwebere gị ịta ahụ asị onye nke a si ha na ihe ọbụbụ pụọ otu aha ka ọ dị na ihe niile
ị nwere ike ịnọgide chenjie ndụ gị sị mba ka m chenjie ndụ m because ihe ọbụla a na-eme mgbe niile na-egbu mmụọ. So ihe ga-eme ịnọgidekwa gị ime mgbanwe na ihe ị na-eme bụ and ka ị were nwee result maka ọ nwee mgbanwe na ihe ị na-eme ihe mgbe ọbụla ịnọgide agaghị enwe result. So otu ga-esi mee bụ ịgbanwe ihe aha otu isi eme ya ka ị were nwee result. Dewo anyị ma na nne ile na otu Chineke si kekwe n'ụwa ekeghị sọ nwoke ịhụrụ o eziokwu mana m leme ndị ụfọ ụmụ nwoke ndị ụfọ ha na-alụ nwaanyị ha achọ ha ka nwunye ha ime ịkpa anya ọbụla aka ị ga-akpata ego ha ma akpatago ego mana ya ji chọ ka ọnọdụ n'ụlọ maka ụmụazị maka ọ dị mma nwaanyị ịzụkwa nwaanyị maka eme ụbọchị na-agwụ msa nwa gị wụ penshọn gị ọ bụrụ ego ahụ idobere na n'ụlọ akụ wụ penshọn ọnwa ịmụ amụ maka ị ga-azụta nwa ọfụma ego niile ịkpawa ga-ewu ewu ihe niile ịkpakarị ga-ala mana inwe efe ọnụ ụmụ nwaanyị agba ọhụrụ ile ndị ụfọ n'ime ha ị na-akọ elu ha na-akọ ala ọkwa ịma mana otu iji bụ gị na di gị nọdụ ala kpaa ya ọfụma ọ bụ ihe iwu na ị ga-aga achọ ego na-eji otu iji kwesị ga-anọkwa n'ime ụlọ ego na-ata enwere kịta ihe anyị nọ kịta bụ kọmputa age digital time. Ị ga-anọ n'ụlọ gị enwe mgbe m ga-anọ n'ụlọ aga m apụ nchọ ịnọ n'ụlọ one week ma apụ aga m anọ ya and then m ga na-arụ ọrụ na my kọmputa na-enweta ego. Ụfọdụ nwere ike isi gị ka nwaanyị a na-emenụ n'ụlọ otu aha ka ọ dị mma ụmụ nwaanyị na-ege anyị ntị n'otu taa makwa ndị di anyị maka ma m na-eme ndị di anyị ga-anọdịkwa na-ele ihe gbasara ụmụ nwaanyị agba ọhụrụ. Anyị ga-aga n'obere ezumike anyị labata anyị bịa tie anya na nwaanyị na-akpọ onwe housewife na-anọ n'ụlọ ndị ụfọ ha wepụta mbọ ha ịgba ọsọ. Anyị ga-etigo ọnụ na okwu ahụ gwata ụmụ nwaanyị otu ha ga-esi na-elekwa mbọ aka ha ọwụ maka ịwụ housewife inwekwa otu ga-esi na-elede mbọ aka na iwepụta ya ha na-echesa ịkachi bata ebe a na-eme mbọ anyị na-abịa